Inige mekadudu Kamwari Chukwu ụmụnne ndị isi ojii ka anyị Chukwu ekele bụ onye kwesịrị ịtụkwasị obi mmadụ. Gịnị ga-eme ka mmadụ ga-agwara ife Chukwu? Gịnị ga-eme ka mmadụ ga-agwara ife Chukwu? Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji wee na-awa eziokwu niile agba, nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochitubelu, kwazi ọrụ mmụọ dị iche iche. N'ụbọchị tata bụrụkwazi onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ marriage in Igbo tradition. Marriage in Igbo tradition. Onye ọ bụ isiokwu anyị. Mana before anyị gaba n'iru, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa April ebidogo. Ị nwere ike iso ịgwa na aja n'ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. N'isi ụtụtụ a, ejego orib na tempụl jee chụọ aja kụọ ọfọ kwubie okwu n'isi ndị sonyere anyị. Ihe anyị na-emewe aja anyị n'igwe. Ịchaatị ya m na WhatsApp agwa gị ọda details ị niile ịma ka ị nwee ike sonye na ya bụ aja. Ihe anyị na-emewe na anyị na-ewe ya 3 prayer request ebe na ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị tii n'ọnwa agwụ. Ụbọchị nchịkọta anyị na-achụ aja anyị n'igwe. Anyị ga-eje na mmiri jee chụọ ọrụ ndị mmiri aja, gbagota na temple, chụọ aja to entities of powers na temple, jeje n'ebe nchụaja kwuo ebe saraka. I can tell you, ike dị na aja a na-achụ n'Igbo. Anyị malitere ihe karịgoro 2 years, and I can assure you, no one ndị na-esonyere anyị since ebido to date. Yes, in fact, n'arọ 2024 nwere ndị book throughout the year. Addition na ha skip within 1 month. Now, ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji maka ya wee bịa. Mana ọ bụrụ na ị dị interested chọọ isonye na nke ọnwa ma ọ bụ ọnwa na-abịa, chaatị m na WhatsApp 08138243871. I repeat 08138243871 ma ọ bụ 08057837672. I repeat 08057837672. Anyị gabazie n'ihu na nkụzi anyị dịbịa. Agbụkwa nne na anụ ọnụ m site n'Eziokwu TV. Ị laikiri nkụzi anyị na-anụ, ị chọrọ ịnụ ya ọzọ, jee na Ugochitubelu Movie Productions, jee na Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite na YouTube watch ya. Ọ bụ Nollywood movie ka ị like na channel a, jee na ịchọ ịwọchị ọzọ ịfụ na channel Eziokwu TV, jee na Ugochitubelu Movie Productions ma ọ bụ jee na Eziokwu Great Movies na YouTube watch ya. Ọ bụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood Movies ka ị watch ya. Ekele ego ndị niile joinere anyị na this live program. Ka ị na-ajoin anyị na-emetụ aka na share button, na-invite ya friends ka anụ from the horse's mouth. Aṅụ na ngwọ na nkwụ na-abịa maka na esi n'oru ka nkọwara gị ihe mara, maka na what you don't know is only a mystery to you and not to all. Na nke ihe anyị chọrọ ka anyị kọwaa n'ụtụtụ taa. Isiokwu anyị n'ụbọchị taa bụ marriage in Igbo tradition. Ka ị ghọtagoro ihe bụ marriage na ihe the do's and don'ts n'Igbo tradition. Yes, gịnị bụ alụmdi na nwunye? Alụmdi na nwunye bụ ihe ndị okenye na-eme maka na ọ na nwata nwaanyị toruo onye mụ a na-ajụzi ka onye ya nụrụ. O gwara ebe nwoke ya bụ itoruo n'ala Igbo, ndị mmadụ bido ha jụgbaghị kedu ka ndị be ume. Ihe ọ pụtara bụ na n'itoruo n'oge nụ nwaanyị na-atụzi anya n'aka gị na eji gị na-ajụ ka ga ndị be ume. Na nka anyị gabazie n'iru ihe ị ga-ama. Nke mbụ, ekwuo na nwoke chọrọ ịnụ nwaanyị toruo oge ịnụ nwaanyị, ihe ejegwa nna gị na ọ bụ na nna gị na ị chọrọ ịnụ nwaanyị. Ka first process egwu ya na ị chọrọ ịnụ nwaanyị,
then nke mbụ ọ ga-emegoro ugwu na ọ ga-eje jụọ ese wee gwa ndị ichie na Ikechukwu nwa ya erukwa n'oge ịnụ nwaanyị na ọ chọghị ịnụ nwaanyị, wapụ ndị ichie ọjị wee gwa ha na Ikechukwu na-achọ ijepụta nwaanyị. Mana bifo ọ na-eme nke ọ ga-ebu ụzọ gbaa njụ, ọ ga-agba njụ fisikal ịgba njụ, ọ ga-akpọkwa spiritual ịgba njụ. Yes, ihe eji agba njụ ndị a ka i wee mara nke mbụgoro bụ na onye a na gị na ya nụkwa dị na nwunye, ya na nwa gị anụghị dị na nwunye, anyị enwekwa gị ụmụ nwoke na-achọ ije rute nwaanyị, ịchụkwa na-ese mara na onye na-achọ irute onye ọ ga-adabara gị na ya. Yes, maka na nwaanyị ọbụla nwe onye adabara anya na ya, nwoke ọbụla nwe onye adabara anya na ya. Yes, so onye na-eme ka isi eme, onye ga-akọmplimenti gị. So ị bụrụ faya imeje nụta faya, ị mụrụ faya ịma niile idere ịnụta onye nwe mmiri, maka na mmiri na-agbanyụ ọkụ. So ihe ndị a bụ ihe niile. So spiritually nna gị ga-eje jụọ ese, ọ bụrụ na nna gị ka ọ marụ na ihe so nwaanyị a ya da ezinụlọ nwaanyị a na ihe so gị na ezinụlọ nke gị ọ ga-adaba. Yes, o nwere ọtụtụ ihe ndị mmadụ na-eleghara anya mana ọ na-enye eme nsogbu. O nwere nwaanyị yi eje nụọ n'otu ihe so gị maọbụ ihe so ya medikali unu dị oke mana amụtọrọ nwa ị na-ajụ gịnị na-eme. Mana nwaanyị ahụ nwere ike si na be gị pụọ jee n'ụlọ dị ebe ọzọ ọmụta nwa, gị nwa nwoke nwere ike dị na nnukwu nwaanyị amụta nwa. O gosiri o nwere something dị wrong spiritually, ma ọ bụ na ndị ichie anabatara anya bụ nwata nwaanyị. O nwekwara ike anabata ya mana onwe ọdata nsị bụ hiccups n'ihe kpatara na ọ ya atụ na ọ ya amụ anya bụ ezinụlọ. Adị nke bụ eziokwu na ọ bụrụ na amụtara nwa adịghị nwa aṅụrị ya dị ezu oke. O nwere ofu enyi m nwoke, o wee sị m na ihe na-agbawa ya obi na o nwere enyi ya nwoke ọzọ lụrụ ya best man mgbe ọ na-anụ nwaanyị. Ọ sị mana many years down the line na nwunye ya amụtabara nwa na mana ihe na-ewute mgbe ụfọdụ na FCT enyi ya nwoke awa a na-emepụghara keti ya na enyi ya nwoke drive in, ihe ị ga-afụ ụmụazị dadi okudima na-ekunicha ụmụazị na-agba elu ete na na-agbawa ya obi maka na onye abụọ onye bịa mere ebesman n'oge nke ya. Mana kịta ndị nyere gbara nwere na ha agbaala oke, ọ na-ewuche ya, ịghọtara ya. So nke bụ eziokwu bụ na ọmụmụ na-enye aṅụrị n'ezinụlọ. Kedu ihe kpatara o ji bụrụ ọmụmụ na-eso bụrụ ihe eji anụ di na nwunye? Ọmụmụ di na nwunye na-eme ka ya bụ union kwụrụ ekelesu, ọ na-eme ka ya bụ di na ezinụlọ that union last ya for a very long time. You know why? Ọnya ka ndị Igbo ji atụrụ si na ụzọ eji nwa dị echi no matter what, ọ bụgoro na-emecha gị na nwunye na nwee problem, as long as amụtago nwa a ka enwerịrị some level of communication because of nwa, ịghọtara ya. Ụzọ eji nwa adịghị echi maka ihe nwa dị very important. Ọnya kpatara n'ụbọchị ya nwa a na-agba nkwụ gị dịka nwaanyị, ebinye gị mmanya sị gị ji egosi ikwu na ibe gị onye gị na-ekweta n'ụlọ ga-anụ di na nwunye, ebinye gị mmanya ihe o mere mgbe iji egosi ikwu na ibe gị ha mara onye bụ di gị, gbahasizie gị pụta n'ihu nna gị ma ọ bụ onye bụ n'ọka nna gị ọgụ ọrụ ụlọ ọfụizi ọya aga ọ bụ ogologo ndụ na-arụ isi ihe akwa bụ ihe enwe gụọ ọfọ na unu ga-abụta ọmụmụ nwoke mụta ọmụmụ nwaanyị na ha ga-enwe ụmụ nwa di ya n'oge na oge dị n'ihu, ịghọtara ya. So o nwere ka ị ga-esi wee hapụ ihe gbasara ọmụmụ na ihe gbasara di na nwunye maka na ihe a na-achọ n'ike ite bụ azụ, ịghọtara ya. Mana o nwere ụfọdụ ihe ị ga-eme ka ị wee nwee ike wee enjoy onye bụ ihe a kpọrọ marriage, ịghọtara ya. Marriage bụ ndụ. To be a man is not easy. Yes, to be a woman is not easy actually. Maka na enyere ekere ọrụ eke, Chukwu okike nyere ụmụ nwoke ọrụ ha ka ha bụrụ the protector, the umbrella, bụrụ na-eche ndo. Ọnya ka ndị Igbo ji atụ ilu sị na di ugwu nwanyị, di bụ an umbrella that is protecting a woman dignity. Ụfọdụ ụmụ nwaanyị nwere ike n'ihe na-ewu kịta, ụmụ nwaanyị na-ekwu okwu na ha chọrọ liberation, o wee mezie jide ezinụlọ niile na-atọ ọnụ upside down maka na ọtụtụ n'ime ha na-achọ ka amụta ihe ndị ọcha, etu ndị ọcha si anụ di na nwunye ha. They are against our own tradition. Ihe ndị mmadụ na-eji amụta abụ ya da agwa gị na-anọ na 21st century, ihe ọ chọrọ iji amụta abụ ihe ndị a na-eme na-aghọ ha ahịa all over the internet. Some days back
anyị nụrụ na o nwere ndị mmadụ na-abụ ndị ọkammụta, onye nke ọzọ PhD holder, onye nke ọzọ bụ gịnị bụ prọfesọ. Mmadụ na-abụ si ụmụ nwaanyị na-abụ si na ha adịgo married na mba Amerịka, si na ha dị married. Ndị a na-abụ nna agbaghị ha bụ ha na-achọ social status, ha awụkwa lesbian, mana abịa lesbian na onye nke ọzọ anaghị atị na ya bụ nwoke, onye nke ọzọ anaghị atị na ya bụ nwaanyị. Ihe a niile ọ bụrụ mmadụ ime onwe ya olu, ịghọtara ya. Abịa ofu onye a na-edres ka nwaanyị, onye nke ọzọ na-edres ka nwoke. Ọ bụrụ mmadụ ịghọrọ ya onwe, mmadụ na-abụ a na-ekwu maka ha anụchago di, divorce for their husbands. Nke bụ nke nwaanyị bụ onye Naijiria enwego ọgụ, nke bụ nwoke bụ onye Cameroon enwego ọgụ. Their various homes crash. Some of these people, because of na ha chọrọ na abụghị na ha bụ ndị akpọ feminist, ha chọrọ ịnọ under any man, their marriage is crashing. Then you can't eat your cake and have it. Now ha tọnụzie si na ha gịnị mere na nwoke gbara ha obi na ha chọrọ ịbụ lesbian. Ha fọmkwa onwe ha na-achọ ka ha nye onwe ihe a na-achọkịta ahụ social status. Now ha sizie na ha bụ lesbian na ha alụgo di na nwunye, nke ọzọ na-edres ka nwoke, nke ọzọ na-edres ka nwaanyị. Ihe ndị a bụrụ Igbo tradition. Ụnụ amụtaziri na ọ bụrụ ihe dị mma. Ndị Igbo ndị na-eto eto ụnụ amụtaziri na ọnwụ ihe niile abụ ihe na-ebute alụ. Ihe ndị a bụ alụ n'ala Igbo. Ọtụtụ ụmụ nwaanyị anyị na-achọ ka eṅomie so many things. Ka nkọwala gị nwoke, o nwere ihe ị kwesịrị ịma. Atụchawa akpụrụkpụ dị n'ajị, onye ji ajị agbara ọtọ. Nke mbụgoro, in Igbo spirituality is condemnable. Nwaanyị ịgbanye ilo, ịbụrụ a married woman, yes, sọsọ di gị nwoke ga-afụ ọtọ gị n'ala Igbo. Etu a ka Igbo kọstọm si debe. Ọ bụ tabu na nwaanyị ọbụla nụrụ di na-agbanye ilo ga-abụ. Ọ bụrụ na egwere reason nwaanyị ga-eji were na-amụta nwa site n'ilo, a ga-akpa ya akpa. Abụghị na enwere reason a ga-eji wee nwee third party n'ala Igbo, di ga-anụ gị ga-ama, maka na ada ịbụa wee nwere atụrụ ọsọ ngorongọ bụrụ onye ịtọ. A na-akpa ya akpa maka na agbakọ kwanye nwa n'olu na ọ dara awa n'afa. Ịghọtara ya? Ọ bụrụ ihe gị nwa bụ nwaanyị ga-anọgọta n'ike aka gị mebe with just films excuses, maka na ihe na-agụbụ gị agụ, maka na mmadụ nwe ọgọdọ egwu na-ata. Ọ mmadụ mere ego n'isi gị. Ihe nwe mmadụ eji bụ na ikwetalụ na ị ga-erubere nwoke a isi. So if you are not willing to respect a man, to be submissive under a man, don't even think about getting married. Yes. Don't even think about getting married, because getting married is, you have already accepted na a man ga-abụ the umbrella covering you, protecting you. Ya ji wee sị na di ugwu nwanyị. So ọ bụrụ na ị chọrọ ka nwoke ọbụla bụrụ ugwu gị, bụrụ the crown, yes, na-protecting, then there is no point you are going into marriage. Achọrọ m ka ịghọta ihe marriage were all about. So ọ bụrụ na ị dịrọ interested from day one, you back out. Yes. So ọtụtụ ndị mmadụ na-eme ya mistake. Achọrọ ka o doo gị anya. Nke ọzọ m chọrọ ka nkọwala gị bụ gị nwoke. Ọ bụrụ na ị nwere nwaanyị, malụ ihe ọ ji dị mkpa na nwaanyị ị nwere abụrụ ọjọọ na gị na nwaanyị bi n'ụlọ, imere ego n'isi ya, imere the needful. Ikwu na ibe nke nwaanyị a amụrụ gị dịka onye na-anụ ya bụ nwaanyị. So ọ bụrụ na ha amụrụ gị dịka onye na-anụ ya bụ nwaanyị, mmadụ na ihe ị na-eme ụba nza, maka that bride price ị na-afụ dị so important n'ala Igbo. That mmanya ahụ a na-atasa n'ala, that mmanya ahụ ikwu na ibe nke nwaanyị ga-anụ, to bear witness. I was there when Ifeanyi
wet nchedo. Yes, ọ bụrụ nke anyị na-eji emere ụlọ ụka, nke ị na-emere ụlọ ụka bụ ceremonial stuff, nke bụ nri di na nwunye. Even ya pastọ nwere ike ịkọwara gị before ị na-abịa ewe dị n'ụlọ ụka, gị ga-eme ego, go and pay the bride price. Very important. So bride price is the key. Bride price ya nwa bụ ihe nyere gị the power. Yes, that small token you pay on her head is ihe nyere gị power ịbụ the head of that particular person. So all the very important in equal that bride price. Very, very important in equal that bride price. So ọ bụrụ na ị nụrụ nwaanyị wee mee ego a na-eme n'isi nwaanyị, then mechie ego a na-eme n'isi nwaanyị for any reason, nwa ọbụla nwaanyị ahụ imere ego n'isi ya mụtara bụ nwa gị. Ana m achịkọwara Igbo tradition. Ime ha na ego n'isi nwaanyị ka ịghọta the weight of ego ahụ ime. Ime ha na ego n'isi nwaanyị, nwa ọbụla ọ mụtalụ bụ nwa gị. Yes, nwa ọbụla ọ mụtalụ. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na atụchawa akpụrụkpụ dị n'ajị, meaning na ọ bụrụ na abịa kịta si ka ewepụtaba ezinụlọ niile, iwepụta ụmụ nwaanyị like say ụmụ nwaanyị 100, n'ime 100 ya nwa onye ụfọdụ mụrụ ịbụ, ụfọdụ mụrụ ịtọ, ụfọdụ mụrụ ise, ụfọdụ mụrụ isaa, ụfọdụ mụrụ 10, ịkpọpụta ha niile, kpọpụta 100 women wee bido wee sị ka ha ṅụba iyi. Onye ọbụla n'ime ha ma na ịmụrụ ụmụ isaa, na ịmụrụ ụmụ 10, na ịmụrụ ụmụ 5, na ịmụrụ 3, onye ọbụla n'ime ha ga-aṅụ iyi na ya dị sure na ọ dị ya mụrụ ụmụ niile ọ mụrụ. I can tell you what you will see will shock you. What you will see will shock you. Because no ị ga-afụ many things ga-eme. Mana ihe dị n'ala Igbo ọ na-ekwu bụ ọ na-agbawa obi mgbe nwaanyị bitrel die na-agba n'Igbo. Maka na ọdịnala Igbo ọ bụrụ na enwere ebe ishu unu ga-akpa akpa dịka nsi wee kwu. Mana ebe akpara akpa nwaanyị wee na-agba n'Igbo na-atụta ime na-amụ n'afọ di ya, ọ na-agbawa obi na mgbe nwoke ahụ chọpụtara. Yes, ọ bụrụ na nwoke ahụ adịrị oke anyị akpa akpa. Yes, so ọ bụkwa na nwaanyị na-eme atọfụ ụta anụ ahụ, mana as long as the man na-emere ya with the consent of that man, arụkwọ nwa ka ọ bụ. Ịghọtara ya? So mana ihe na-achọ ịkọwara ụgwọ nwoke, allow the sleeping dog to lie. Nke a ụzọ ụmụ nwoke ibe nka nna. Ọ bụrụ na atụchawa akpụrụkpụ dị n'ajị, onye ya ji ya gba ọtọ. Ọ bụrụ na ibido taa, maybe at your old age, ọ nwụchagoro gị ihe niile ọ na-amụrụ gị, ibido kịta sị na ị chọrọ ime DNA test, ị na-achọ ka itinye onye onwe obi, because what you will see will shock you. So my humble advice to you is there is no point, no need of going isi ka eje nyochaba. As long as ego imere ụdị n'isi ya bụ nwaanyị, ị divorce bere ya. Yes, ihe ọ bụla o kota ọ na-imi na ọnụ ya. As long as ị divorce bere ya, nwa ọ bụla ọ mụtara n'afa gị bụ nwa gị ka ọ dị because of that ego ahụ imere. Maka na onye nwaana nwunye dị n'ala. Ịghọtara ya? Gị nwa nwaana bụ onye kwụrụ ụgwọ ya n'isi ya, gị nwa nwe mkpụrụ niile o mere. Maka onye nwaanyị nwe mkpụrụ niile ọbụla mere n'ime ala ya. Ịghọtara ya? Ọ simple logic ka ọ bụ n'ọdịnala Igbo. So ọ bụrụ na anyị mere ego nwaanyị, ihe ọ bụla o kotara ọ mụtara bụ nwa gị. Ebe ọdịnala Igbo standard. Yes, so you bear that one in mind. Na ime ada ego nwaanyị, ihe ọ bụla ọ mụtara n'ire ogbo gị nwa. Kama na ịmarụgo na nwanne onye na-agba aja ego ọkụ iko a na-akị ya, ọ bụrụ na ị nụrụ ya bụ nwaanyị ọ na-agba n'ilo, ihe onwe gara eme gị. Maka na ajụba nwunye onye dị ha si n'ọnwụ ya. Mana ka anyị kwụsịzie na ihe gbasara dis DNA. Eziokwu na ọ bụrụ na akpara akpa, na ọ bụrụ na akpara akpa nwaanyị na-agba n'ilo na ọ na-ebute nsogbu, o nwere spiritual implication. Mana ọ bụrụ na akpara akpa wee decide ya maybe ka a hachie nwaanyị,
ka esi ka nwoke ọzọ na-amụta nwa onye ga-anọchi na famili. O nwere mmemme a na-emeri, ndị ichie na-abịa involve. A na-awapụ ndị ichie ọjị wee gwa ha na nwatakịrị dị etu a ya na-ahachie n'ezinụlọ ka ọ bụrụ onye ya amụtazi nwa. So mmụọ anabata ya wee na-emezi na-amụzi ụmụ ahụ ka ha wee nwee ike irekọ mmụọ ndị iche n'obodo a nwee ike irekọganaịz na-ahapụrụ ife yi nwa na ngwuru ka ọ mụchie ezinụlọ ka ọ mụta nwa nwoke. Na ọgwa nne onwere nwa ịmụtara n'ilo, yes, ọ bụrụ na o nwere nwa ịmụtara n'ilo, mana famili nwa ha mụtara nwa famili nwa nwaanyị a mụtara nwa na ọ gbasịrị ha ịkpọnye ụdatụ nwatakịrị. Ị ma na ịkpọrọ nwa a nata, ọ nwere ka esi eme mmemme. Anyị akpọ ndị ichie, kpọọ ndị ana, gwa ha na nwa dị etu a ịgbatalụ na awantịrọ n'ọnwa siri gị mee ka nwa wee bụrụ nwa gị. So gị na ndị famili ndị be nne bụ nwaanyị amụtara nwa erizigo agwa ụgwọ na otu ị ga-eme ka ha wee hapụ nwa for life. So ọ bụrụ na imezi ha ime gị na ha nọgo in one accord, ịbezie ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị, gwazie ha na ihe merenụ, walụ ha ọjị, mee mmemme seremoni dị na ya. Ịghọtara etu Igbo si wee kwụrụ ya? Yes, ọ bụrụ na ụdị ihe dị etu a na-eme ihe ị ga-eme ka mmụọ a na be nna gị wee nabata ya nwatakịrị, ị ga-emeri gị. Maka na nwatakịrị nna ya dị ụgwọ dị eji ụkwụ agbawa ụzọ, ị agwa ndị ichie na ihe mere then made in ifo. Ịmakwa na anyị Igbo na ọ bụrụ na o nwee nwa gị ị nwere n'ilo, echi kpọpụtara ya obodo ka ị gwa ụmụnna gị nekwa na mgbe ị nọ ọrụ oyibo n'ugwu Awụsa nekwa na ọ nwere awee maachị ịgba na wee mụta wee rizọtụ ọ na-ịmụtara gị nwa, ị agwa ụmụnna gị. Then finally ọ bụrụ na emesiri gị na famili nwata nwaanyị a mụtara gị nwa wee rizinụọ on their own, ha wee decide ya to release that nwatakịrị to you, then gwazie gị ihe ị ga-eme to appease them. Imesi ihe ndị a, nwa abụrụgo nwa gị. Then ihe ị ga-emesi iwu, ị ga-akpọpụtara ya ndị ichie ebe nna gị, gwa ha nekwa na ọlụ oyibo pụrụ na Abuja, nekwa ọkpụrụ ọ metara gị. However, imechaa dị ya achụchara ndị ichie aja, ịkpọzie ụmụnna gị, bie ha mmanya, wụtara ha ọjị wee gwa ụmụnna gị na nwatakịrị a na ọlụ oyibo anyị pụkwara na Abuja, na nwatakịrị pụtara n'ọnwụ nwa gị ka ọ bụ obodo amalụ. Etu a enyi wee like Igbo spirituality. Igbo spirituality does not support mmekasị. Enwere process. Mana ihe dị adị mwute kịta bụ n'ụwa kịta. Do you know na 50% of married women, adịba ekwu ndị amụtabere nwa, 50% of married women with children adọrọzi interest. Ụfọdụ n'ime ha chọrọ opportunity ha ga-esi wee pụ na their marriage. Do you know na ọ bụrụ na enye imirikite n'ime ha opportunity ka ha si na marriage pụọ, ha ga-apụ. Ịma na marriage bụ institution na-abụ onwebere ihe ime ọ bụrụ na ndị oyibo nye certificate. Nke ịbụọ bụ na ihe ya ama gbasara marriage bụ institution. Ọ ga-abụ ịnọrọ na ya ada graduate. So ịma na marriage bụ ofu institution. Ndị na-anọ na-achọ ụzọ ha si apụ. Ndị na-anọ na-achọ ụzọ ha si apụ, wade ndị nọ n'ilo na-achọ ụzọ ha si abata. So ọhịa anyị kwesịrị ịma gbasara marriage. So marriage na-atọ ụtọ na-enu inu. Marriage adịghị atọ ụtọ na early stage. Ịmagọtara ihe na-ekwu, ọhịa na-atọkarị dị na nwunye mgbe ahụrụ na ayọ unu enwebero ihe ọbụla bụ ebọdị, unu enwebero nwa, unu enwebero financial expenses. So dị afọ unu ga na-atụ ka nnu na mmadụ. Mana o rughara na mgbe anwa nwaanyị ga-ebido nawaghị ego ụgwọ akwụkwọ ụmụazị, nawaghị ego nke a, nawaghị ego nke a. Obere oge mmadụ anwụọ na be ha, ihe abịa na-akwa asị ọgọ. Mgbe ibido buwe financial burden, ibido chenjibe ihu. Ịghọtara ya? Ọ dị normal maka na okwu ego adịghịzị eno. Then by then nwaanyị ebido nwewe ụmụazị. Ịfụ na attention ọ na-epe gị ga-eles.
n'oge pay more attention to the children karịa gị. O nwere ike ọpụta ọdụ na-agbagharịgoro ihe ụmụazị yeri, ọ dị azụ maka gị. Unlike before ọgbọ na amụtabara nwa, ihe ndị a dị normal. So with time, before na attention nke nwaanyị ka adị more to the children karịa gị nwa. So ọ na-abụ at that particular time, ọ dịka marriage, ọ dịka ihe ebi ka ọ na-ama ebi. Mgbe anwa the love of the woman na-eshi otu gị nwa nwoke na-ereduce. Mana achọrọ m ka ịghọta na ọ dị normal. Mana oge nwaanyị ji agba uru di ya bara mgbe oge ọ bụrụ oge awụrụ ka na-azụ ụmụ mba, maka gị nwa nwaanyị nwere di kwesịrị appreciate di gị. Ịma ama uru di gị bara na ịma mgbe di gị na-aba uru, nwoke na-abara uru mgbe ahụ ụmụ utogo lụzie ogo na ịma apịa uzi dị ọkpara gị ihe, na ịma apịa uzi ada nwaanyị ihe. Mgbe anwa ka ị ga-agba uru nnaba. Mgbe ahụ ka ọ ya nwatakịrị na-eme ihe tụa nna ya kwuo kọshọn nwa ya etu ahụ akwụ nwa ya. Ịghọtara ya? Mgbe anwa ka oge o ruzie mgbe ike ụmụ di ịnapụta ihe dị na ụmụnna, ikwu okwu gbasara ọdịmma famili gị. Mgbe ahụ ka ị ga-afụ n'ihe, mgbe ahụ ị ga-abụzi mgbe ọrụ oge ike nwa gị di. Mgbe ahụ ka ị ga-ejewe ya yọba ofu nwaanyị na ọ bụrụ na di ya nọ, ofu nwoke nọ na ụmụnna gị ka ọ bịa nọchite anya dịka nna. Bọsị ahụ wee nye kọndishọn ma ọ na-agwa ọgwazie gị ọgwụ ị na-emere shakara mgbanwa. Mgbe ahụ ị mara uru dị ụbara, onye agha agwawu okwu ya agwaghị okwu. Ihe ama uru dubara nkịta. Ọ na-awa ụfọdụ ụmụ nwaanyị na ọ nwere nke nọkọtara otu ụbọchị ọ hapụ di ya si with films excuses. Ụfọdụ nwere ike obere excuses. Ọ sị ya ji wee fụ gị na jesi ya rafere ya wuti nwaanyị nwa ọ mere nke nwa na-emegwa nke nwa chọọ ofu excuse. Hapụ marriage ya. Ana m achọ ịkọwara gị, ọ bụzie n'ile anwa ofu nke tọrọ fada. Ọnwa nke a na-ekwu na nkịta nọ Dubai na-akwụgharị wuti so many na-eme endorsement. Ihe ama uru dị bara ka anyị ruo n'okenye. Mgbe ahụ ọ ga-emezi olu oge ahụ ụmụazị anụrụzi, ụmụazị anụsigodi, ndị nwoke anụsigo nwa. Mgbe ahụ owu adagbudo n'ụlọ. Mgbe ahụ ịma niile dị protector, maka na ya gwaghị ụmụ ihe nwaanyị ajadu n'afọ itie bụ ịgba n'aka gbaa n'okwu. So gị nwa nwere di, protect your husband, mara uru dị bara. Isi na onwero, the only condition m ga-eji sị gị leave that marriage ọ bụrụ na ị nọ na abusive marriage. Abusive marriage. You na love adịbụrụ from the one na-akwanyere gị akwanye. Mana ọ bụrụ na some of those flimsy excuses, you can handle them. Yes, for the sake of children, especially people bịagoro n'anụ onwe ụmụazị. Ọ bụrụ na ọ ga-ekwe gị mee. Mana ọ bụrụ na abusive marriage na the man na-eti gị, then ị magoro ọ bụgo a threat to your life. Ọ bụrụ na o nwere any form of threat to your life, then you can back it. Mana ọ bụrụ na o nwere threat to your life, ghọtara ya? No, dịka na nwere ike asị na adịghị nụrụ nwaanyị na n'ọnya ka iji wepụ. Ọ dị etinye ihe, ọ na-provide for you, for the kids, everything. Ihe a bụrụ enough reason for you to abandon your home. Yes, ndị niile ahụ na-adọghị ilo nke bụ eziokwu na as long as you abandon your home outside, you are no longer chassis. Ndị niile a na-eme ga-appreciate nobody mmadụ. Ọ ha ga-eme ga-appreciate. And so on and so forth. Mana ịma ama ya, mana mgbe ị gbanataziela to 55 years, enwere ike na-abụ akara ọkụ. Kete ka dị less than 40. Mgbe ị gbanatara 55, 60, 65, ị mara na Kalaba bụ nnukwu obodo. Ị mara na no place like home. Ka m na-agụ nwoke m na-agụ nwaanyị. O nwere ihe dịka ya own nke mbụ nke m nke anyị. So onye ọbụla na-enye gị advice gị hapụ dị idiot, gị mee nke a, gị pụọ, gị mee nke a, gị mee nke a, aghọtara how things work. Ọ na mgbede n'uruchi ka di na nwunye ga-atụ ụtọ.
n'uruchi ka di na nwunye ji atọ ụtọ na mgbede, ọ bụrụ na mgbe ahụ chikadị. Maka na mgbe ahụ gị na chikadị gị na eke na-agbawo ụgwọ akwụkwọ nke a weta nke ahụ ya na-afụ efu. Mana mgbe ahụ unu metazi ụlọ asụsụ ụmụazị unu enwere financial body, ụnụ nọzigbo na akpara ya siri kwuru shie rie ihe goro ụnụ. Ma ifuna mgbe aka di na nwunye ji atọ ụtọ nọ unu echi ya kpatazie etu ahụ ụfọdụ ga-esi gwa gị na friendship tọkarị di na nwunye. Ị nwere idea onye tọkarị di na nwunye maka na mgbe ahụ ọsọ ụlọ na no children or burden or financial implication. Mana mgbe ụlọ nwazi anụwazi efuzie na ọ na-diminish because gị bụ nwaanyị dey pay attention to the man you dey pay attention to the woman because the woman dey pay attention ọ n'oge a ụfọdụ ụmụ nwoke eji wee chọba mekasịba aka. So ihe na-achị kụwa bụ nọọ mgbe ahụ na mgbede ka ụtọ dị na-echigata asụ etu o ji atọrịrị na boyfriend and girlfriend etu a ka o si echigata n'oge mgbede. So nke ka m na-ekwu maka ya, you learn from this. So ụmụ nwoke, let this war of going for DNA, let it be over. Onwe any reason na gị na ya nwere ike isetụrụ na problem ọ na-adago na onye anyị egbu ibie, then ọ bụ na iji separate ways with the last option ụlọ, so be it. Mana esi na ọka ije nwane ka ije na DNA ịma na ọkwa gụwa na-emetụ aka n'ike, maka na ọwụ na onye na-emetụ aka n'ike ọwụ na ọ ghọtara ahụ na ọghọta nsị. So don't think about it because ihe ya afụ will shock you. Allow the sleeping dog lie maka ndụ, maka ọtụtụ ndị na try nọ n'ụtọ ya kịta, and ụfọdụ will not survive the shock she has passed on. So that is my advice for ụmụ nwoke ibe m. For ụmụ nwaanyị, advice m nwere inye unu bụ chetakwa na onwere nwoke ga-asị na ya fụrụ n'anya karịa onye abịa ma ego, no matter what. And chetakwa na di na nwunye na-atọ ụtọ na mgbede, ọ na-asọ rịrịrịrịrị mgbe a asụchagoro ụmụazị dewachaji ji ụmụ nwoke mụta nwaanyị mgbe ọ ya bụ sọ gị na di gị, ọ na-asọ rịrịrị. So onye ọbụla na-asị gị gị bụrụ feminist, ka ya dupu gị, ka ya nwe onye nke ndị fọrọ ndị mmadụ na-esere na Facebook na o jere Dubai, na o jere ebe a ndị mmadụ na-akpọgharị ya, na o jere etu a na-cruise na rock, ndị mmadụ na-edupu ya. In the next 20 years ọ dị beyond ihe a na-alụ eji ya gbada ndị na-ehere ya, onye onwe ya na-akwụrụ ụgwọ tiketi ma onye ọnya na-eme ihe niile a na-akpụ ya akwụnyere na-eme nke all those people will fizzle out. Mgbe anwa ọfịfa fụrụ ebodo agbaazi ebu na afọ ndị gba atụrụ. Yes, so ihe m na-achọ ịkọwalụ gị bụ ndị mmadụ na-ahype gị now at old age, do only at 20, 25, 30 years to come. Will they still be there? Yes. Because their children need that father figure. Maka some of you now when we're parents, now their children need the father figure. Only the hand need the father figure. Maka na nwaanyị ndị Igbo na-atụ nsị na nwa ụmụazị nwaanyị so na-ata akwa ya handụrụ ha, especially mgbe ha ruo some certain age, especially mgbe anyị na-etolite ha na-afụ some of those good guys na-abịa, because enwe anọ dịghị kpọrọ ụmụazị a na enwe some good guys na-abịa ka abịa dịsi Igbo. So their children na-afụ ihe ije gị na ha. Onwe oge ọ ga-eru ya ịgwa ha okwu dị ewe kwa nsọ ihe si ị na-agwa ha ọkwa ya na ha ma ndị enyi gị. So you must go. So I will advise you, and in a labor event, maka na onye nwe nwa akụ fecha ga-alawo. So I will advise you to take those children back to their father. Then ga na-evisit ha. Na ọ bụrụ na ọkwa abụrụgo n'anya ga na-evisit ha. Ọ karịrị mma so that efu dị doga. Ọ dị etu a mgbe gboo. Mana ese gị kpọrọ ụmụazị a na ọ ga na-abụ dị gị. Ọ ga-emekwu gị bụ ụfọdụ ime ihe kwesịrị ime ebe ị na-ahọzụ for money. Onye anyị agwawu okwu ya agwawu okwu. Onye ime nye access to honey pot, ị ga-enye
because ị na-achọ ego iji akpọ ụmụazị eju n'ọgwụ, ị na-achọ ego iji efide ụmụazị, maka na ụmụ nwoke ya kpọrọ ụmụazị na ọma tụrụ ọrụ unless gbaratara ụmụazị. So gịnị ka m na-ekwu maka ya? Ọ bụrụ na o nwere ka o si wee dịrị gị na okporo ụzọ omume, take that those children back to their father. Kama na-aga na-evisit ha, ọ ya akarị gị mma so that you know that freedom ị chọrọ. Mana mgbe ọ bụla ị kpọrọ ụmụazị ya, how to survive. Sometimes ha nwere ike from sick, sometimes ha nwere ike feeding our problem. Therefore, ibido mewe ụmụ small runs. Iburu okenye si na iri eri oke mana iji eze na-ekeri ụmụazị. Ihe anyị na-agbara ọsọ iji si na bebi ịba ekwe n'ime ya. So gịnị ka m na-ekwu maka ya? The same sense, otu ihe ọdịnala Igbo kwuru maka ọdịmma gị, maka na nke wee na-emecha emume a na nwoke mere ego n'isi gị nwa ihe ahụ ihe ọdịnala Igbo kwuru. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afọ mmiri emi, send them message na WhatsApp 0805 7837672. I repeat 0805 7837672. Asị m na ọ bụrụ na ọnwa egburu oji eji wee chụ aja, emechaa na ọya ekwu ome. Udo dịrị ụlọ, ekwu m okwu ngozi n'isi ndị na-esonyere anyị ya na ndị friend of the temple and friends of the temple and children of the temple. Asị m na kakaka ya mụ na jiji ya mụ. Asị m na unu ga-ejere obodo, unu ga-anara obodo. Asị m ifu mmadụ n'elu ya darụ na ọdịda na ya pụrụ ụlọ mekwa ọwara anya ha wee fụ. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe onye ike niile si na aka ya bịa. Remain blessed. Ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Udo dịrị unu.